maka anyị ekele bere mbụ so anyị kwezusie ya ụda ọ na-anwụchila anwụchi ihe ka ọ bụrụ echi mụ na ọnụ ga-anọkọ n'oche nke oche anụ dị m n'oge efetago a na-akpa nkata asị m ka ọ bụrụ echi m na-aga ebe ma o metakwa m oche mana adịghị m egwu egwu enwere ihe jiri so ka ọ na-abịakwa n'agbakọ nke ama m na anyị na-ahụkwa na ihe mana ọgwụ ihe ebe ka anyị nọ atọgbu ebe ka anyị nọ ọ tọgbu m atọgbu enwere ihe na-atọ m ka oche agbapụrụ ụja akwụghọtago ọgwụ nke ụwa adịrị ụgwụ maka mgbe agbara m ya nọ mana anyị mara anyị n'ụlọ ya na-elu Krismas na ndolite from Chitega gawa omegbe oji afọrọ m gawa mgbe anyị ka anọ anyị na-elute Krismas na nlorite ka ọdọ anyị agawa ebe so mgbe ọbụla m biri ụlọ ihe ọzọkwa m mee echi m na ndị ụmụnne m ga-agbakọ oche ọgwụ ka anyị na-adị ihe m na-eji so ihe m na-agwa onye ọbụla awụ ndị onwere ọha anyị na ugbo ịhụrụ oche anyị na-eme onye ọla jisie ya ike ndị na-eji helikọpta ndị nwere helikọpta dị ka private jet ha kpọrọkwa mma tupu nye anyị agba mana enweghị ihere ka obiọma mana e nwere obodo ị ga-agaruo na onye ọkpụ oke oche nye ga-anọ nga ahụ wuo otu onye nụọga nga otu onye anụọga nga ndị onye anụọga nga ndị ka ọdụ arịghị oge n'elu ọjị na-enyo otu ochi aga echi elebe ma enwere onye gara mmanya na-ahịọ n'afọ ọwụdị obodo niile ka mmadụ ga-eruo akpụ oke otu ụmụnna ya agbakọ ọjọọ so ihe m na-ayọ onye ọbụla awụ oje onye ụmụ ọdọ ma ewu onye ụmụ ọza wụ onye Chineke enyere ego private ya agba onye na-emekwere ka ọ na-eme ya ekwure na ọ dị mma ewetago maka ekpere ma asị obi ụfọ egbugbe isi ọnọ dị ebe na mmadụ na-elo nga a na-agagharị eme ego ngwa ọ maka na obiọma anọ obodo obiọma na-arịdị ihe a ga-eme ewu kemgbe ele ihe ọ ga-eji awụ ya akwụghọtago onye na-asị ele ihe ọ ga-eji awụ onye na-asị ele ihe ọ ga-eji awụ onye anụmanụ ọrụ kwa elu n'ụkwa ala egwedị mgbe ị ga-ahụ ihe nkwụta mmadụ ga-nke nga ahụ ụmụnne ihe m na-asọgbu ka anyị na-ata na anyị na-ekpekpe na Chineke nna ga-emere anyị ekpere ndị ụmụ anyị dịka anyị na-amụta ochi enwe misteki anyị mere agịdị ha eme ya ha akpawa agaghị akpata agaghị aka anyị ụlọ ọma niile na-ahụ na mba ọ ga na-ebe ebe ka karịa n'aha Jizọs anụkwa ihe o na ngakwa na-eleta ndị nọ n'elu yes, we should know no more Canada. All the Chineke mebere ha mebie ya from there ndị ahụ na-ebubu nsọ ha nwụchichi ahụ dị mere ka ibn agara nga asa ada aga ebute nri nwa onye ahụ bute ya ha niile abụọ ya ịchọzi igbu ndị Igbo ma nwe mgbe ụmụ onye ọbụla mana ha mere ka ọ dị udo dị n'ụmụ oke aka m na-ekpere ha ekpere ogologo ndụ kama eji kpadede ihe ọfụma mana ala anyị today ọ dịrịzi otu ahụ ọsọ nke wuru ime abalị kpọ mmadụ ka ya bịa nga ga-eri ya laụrụ onwe nwere ihe obodo obi and enwere ihe ga-ata anyị n'aha Jizọs. I thank you for the advice. Kamara. Onye ọma n'otu. Thank you very much. Snowman! Snowman! Snowman, let me buy it now. No,
Your Royal Highness,